ga-eme n'ụwa nwode ma onye bute ike asaba ya so onye bulu odogwu asaba ya so onye dozie onwe ka nwoke asaba ya so onye baa mmanwụ asaba ya so onye malife ji si ofe asaba ya so onye elujuba afọ n'ụwa asaba ya so bizinesi gaba ọfụma asaba ya so mana idebe onwe gị nwayọ ewelu gị tatu obodo ekwelu ife na-agalụ mmụ ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ asị na nkelu bụ ọgwụ onye oke ọgwụ na chimadi alụla ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ asị na nna agwụ ọgwụ onye oke ọgwụ na mụ na-eluju afọ ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ na mụ okele bụ ọgwụ onye oke ọgwụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgụ onye oke ọgwụ ogwute m mkpọbachi m ogu onye oke ọgwụ onye oke na ọgwụ m eji ozu ụkwụ aka ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ onye oke ọgwụ ndị lechalụ ka agbuo mụ ma fe gburu mụ akpọ m onye ọgụ na mụ ji ọfọ onye oke ọgwụ asị na nkelu bụ ọgwụ onye oke ọgwụ ara egwu ukwukwukwu tekisoyi dọnụ bụ mụ na-ebe nwamwere oke bụ a na-eme nkịtị eme arọkwu na agbo arọgị ya obodo na-enwere odogwu ibika na-eme mmemme a na-esi n'ụlọ mali mma na nugo ọ bụ ife ọ na-eme ka mma kọwapụta nke mmelụ na azụ m ịbala onwe ihe ọnwụ dike anadịrị obodo mma ndụ dike anadịrị obodo mma maka na dike na-aba ana nọrọ n'ofu ejewe bili n'udo a na-ekwe omume ọkọchị chọọ nne butere anya ukwu tigwe zokwe nnukwu ya na-ebute ọnwụ unaduwe odumu sọ mụ na chimso onye akọrọ ọnụ uchi ya ka akọrọ ya onye na-akọ m ọnụ nne na-akọchi m onye na-emegide m nụ ị na-emegide chi m onye na-ekwujọ m ị na-ekwujọ chi m tupu igbuo m nụ ị ga-egbu chi m tupu imegide m nụ na ị ga-emegide chi m ọ bụ na imezi otu a ọkwala gị ibede I fear no man, no, I fear my God. Amen, no man, na so muna shimso. Anam na hip hop, but in a high life. Egu, even with the Lego balo, unanugo, and you know Obiroyce. ife na-agalụ mmụ ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ asị na nkelu bụ ọgwụ onye oke ọgwụ na chimadi alụla ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ asị na nna agwụ ọgwụ onye oke ọgwụ na mụ na-eluju afọ ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ na mụ okele bụ ọgwụ onye oke ọgwụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye onye oke ọgwụ ogwute m mkpọbachi m ogu onye oke ọgwụ onye oke na ọgwụ m eji ozu ụkwụ aka ka m ji bụrụ onye ọgụ onye oke ọgwụ onye oke ọgwụ ndị lechalụ ka agbuo mụ ma fe gburu mụ onye oke ọgwụ akpọ m onye ọgụ na mụ ji ọfọ onye oke ọgwụ asị na nkelu bụ ọgwụ onye oke ọgwụ tekizoyi dọnụ mụ na-eti egwu ọkwa ka ọ dị mma ka na ya olisa ife dị na-eri oke bụ bagotebe echi m usu n'aka were ọjị
gozie mụ gozie ibe mụ ọdịbendị nya na-edufe the downfall of a man is not the end of his life. Abaka mụ bụ nwoke bụ ego li ife onye ga-abụnụ si n'aka Olisa adịghị ajụ nwoke ebe ọ ralili lụọ echi kama jụọ anya ka o si ralụ ewe mmanwụ na ebe atụọla ọmala ọmalị inugo atụọla feke ofenye isi n'ọfịa ewe arọbịa onye na-akọ m ọnụ ka na-ajụ ijola chimo ifuluchimanya ijulu chimu ka o si kwadolu m ibulu m kpayalịba wedike n'ọgwụnọ ogbu ezilusie achọba n'ike ekele ọlụ eke ụlọ akwelizu abụọla ọnwụ na nugo ewe mmanwụ na ebe ikele atụọla ọmala ọmalị nugo atụọla feke ofenye isi n'ọbịa omife jide ọfọ ilo na-asị na-ekwu anyị ọfọ na ọgụ enweli mkpochi unu anụwo olumu iji na Obiroyce ife na-agalụ mmụ ka m ji bụrụ onye ọgụ na chimadi alụla ka m ji bụrụ onye ọgụ na mụ na-eluju afọ ka m ji bụrụ onye ọgụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgụ owute m kpọbachi m na m eji ozu ụkwụ aga ka m ji bụrụ onye ọgụ ndị lechọlụ ka agbụọ mụ ma feburu mụ akpọ m onye ọgụ na mụ ji ọfọ mmetụ ụgwọ ganyala igbu ya egbu kedu ife a ga-eme n'ụgwọ wee dị mma ọ bụ n'ime njọ ịnụ n'okwu ije wee mee mma ịnụ n'okwu kedu ife a ga-eme afana kesụ anya nli sọ na mụ dị ndụ ka m ji bụrụ onye ọgụ n'ife na-agalụ mmụ ka m ji bụrụ onye ọgụ na chimadi alụla ka m ji bụrụ onye ọgụ na mụ na-eluju afọ ka m ji bụrụ onye ọgụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgụ ewute m mkpọbachi m na mụ na-eluju afọ ka m ji bụrụ onye ọgụ oge nọkịtị imelụ gịnị mbibe na-esili m ike ebe ka ị nọ mgbe ji ụkwụ aga ebe ka ị nọ mgbe nna m garị ebe ka ị nọ mgbe na-eli wansi na wik ebe ka ị nọ ife agabalụ m ọfụma ịtajibelụ m anya ọma akwa asarụ nya mara onwe ya agadi nwanyị si nchọ weli isi enene ọ bụ dibịa gbọrọ ọzọ ma ọzọ gburu dibịa egwe maka iwe elie maka isi unu anụwo dum ewe onye na-egbu mmadụ kedu ife omelụ gị igbu onye ịgata ya ta igede ife na-agalụ mmụ ka m ji bụrụ onye ọgụ na chimadi alụla ka m ji bụrụ onye ọgụ
na-eluju afọ ka m ji bụrụ onye ọgwụ onye oke ọgwụ na mụ delegwa ọgwụ onye oke ọgwụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgwụ onye oke ọgwụ owute m mgbabachi m okwu onye oke ọgwụ onye oke na ọgwụ m eji ozu ụkwụ aga ka m ji bụrụ onye ọgwụ onye oke ọgwụ onye oke ọgwụ ndị lechalụ ka abụọ m ma feburu m onye oke ọgwụ akpọ m onye ọgwụ na mụ ji ọfọ onye igede oke ọgwụ asị na njelugbo ọgwụ onye oke ọgwụ nyenụ ndị ego ndị obodo ji wee bili na-aba anyị ndị ọga odogwu odogwu ndị ego na-erubeli isi na-aba anyị unu bụ adịresị ndị obodo omemma mebe mma ike ya bụ ndasị egwu mekene odogwu chinedu nwa bụ nwanne ya bụ ndasị aka ekpuchi ọnwa ọga ndị ọga omemma mebe mma ike ya bụ ndasị ebe ị na-achụ aka gị bụ na n'ude mebe mma india odogwu odogwu onye nwere oke bụ anyị na-ekwu ya n'oge mebe mma ike ya bụ ndasị ọkwa maka na ị na-eme mma omemma mebe ga-eji kpọ gị onye ọgụ ike ya bụ ndasị rapụ ndị ilo kabasịba omemma mebe mma ike ya bụ ndasị omemma mebe mma kedu maka odogwu odogwu ike ya bụ ndasị onye achọ na mụ ibe mụ omemma mebe mma meghị ụmụagụ odogwu ike ya bụ ndasị ike ngoyi na mambala odogwu odogwu onye nwere oke bụ na nneyi ike ya bụ ndasị odogwu jisike omemma mebe mma ike ya bụ ndasị ọkwa gị bụ chimu ogbenye omemma mebe mma ndị ka iji eje ka iji ana ya bụ ndasị aki na-enye chukwu ya kwụ ụgwọ omemma mebe mma niile eme mma ka eji kpọọ gị onye ọgwụ ndasị omemma mebe mma rapụ ndị ilo kabasịba ya bụ ndasị odogwu jisike omemma mebe mma ike ya bụ ndasị omemma mebe mma nwankwebuka John ike ya bụ mmili malugonu kpọ Nnewi omemma mebe mma odogwu odogwu anyị na-ekwu ya n'oge ya bụ ndasị omemma mebe mma the managing director CEO ndasị of Richfield Global omemma mebe mma Resources Nigeria Limited ike ya bụ ndasị ọ gaala obi ọcha jisike omemma mebe mma ifi na-eme ike ya bụ ezigbo ifi na-emeli ndị ogbenye chukwu ya kwụ ụgwọ omemma mebe mma rapụ ndị asịrị kabasịba ya bụ ndasị onye ọcha bịala ụwa n'oji omemma mebe mma chi ụmụ ogbenye anyị na-ekwu ya n'oge ya bụ ndasị odogwu odogwu bịa gbaa egwu a omemma mebe mma ike ya bụ ndasị omemma mebe mma chifu onye bụ chi masị ya odogwu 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 omemma mebe mma ike ya bụ ndasị igwe ekumekwu n'ụwa niile omemma mebe mma ekumekwu na Lagos steeti ya bụ ndasị onye nwere oke bụ anyị nwere mmadụ omemma mebe mma ike ya bụ ndasị rapụ ndị ilo kabasịba omemma mebe mma ọsọlọva ma ọsọlọva n'ịbụ odogwu igede omemma mebe mma odogwu matụlụ ọbụ onye onochiarọnụ mmanwụ mmanwụ mebe mma onochiakatọn odogwu jisike fada fada omemma mebe mma ike ya bụ ndasị ọkwa na Luxembourg omemma mebe ka ịdị achụ aka gị mmanwụ mmanwụ bụ ndasị the legit money jisike omemma mebe mma onye nwa atụlụ ọmasị ogidi ya bụ ndasị anyị na-ekwu ya n'oge ọga omemma mebe nwa ọgarala tiji ọdụ onye mgbuwe ike ya bụ ndasị omemma mebe mma ike ya bụ ndasị chifu ogbefi emeko odogwu ọgarala obi ọcha jisike ya bụ ndasị CEO omemma mebe
of Emeko Music Nigeria Limited Odogwu jisike abụdimba abogono gimie nwọgala dalụ anyị na-ekwu ya n'oge n'Enugu Ezike ka isi eje Odogwu adịresị ndị Nsụka nke na-atụnata transfọma na China Odogwu oji ego na China Ogbefi Emeko ego makana Odogwu onye ọ ga-adịlị mma igbe isalọ onye ụka odibo mmanwụ igbe ọfịsọlọ anyị na-ekwu ya n'oge onye nwere oke bụ jisike nke bụ chairman of Umweri Youth Lagos branch niile Odogwu jisike anyị na-ekwu ya n'oge rapụ ndị ilo kabasịba omemma na mma ya na Philip Jama Odogwu ọbatosu jisike High Star General Odogwu ojimotemogo na Delta State ebe mma Odogwu ọbụchukwu ya kwụgọ mma Enugu ojimotemogo Odogwu edivi ya emelụ ụmụ onye nwe egwu ekene gị mmanwụ High Star General Odogwu ikede Ebuka Diele akụ enwebe na Switzerland onye ọ ga-adịlị mma Odogwu onye Umudian Umweri oge ego Odogwu fada Oliego nuke ego ekene gị rapụ ndị ilo kabasịba anyị na-akwado anyị agbago Lagos steeti mepụrụ steeti Odogwu anyị na-abịa egwu ekene gị mmanwụ akụ enwe ebe onye ọ ga-adịlị mma Odogwu onye nneyi ọ bụ onye Chikelu Wiper CSO Odogwu onye nneyi onye ọ ga-adịlị mma Wakala Tijiodu Odogwu CSO Odogwu jisike omemma ifi na-emeli ndị obenye Chukwu ga-akwụ ụgwọ rapụ ndị ilo kabasịba Igobike Okonkwo nwata na-achọ nke ihe Odogwu jisike mmanwụ ọkwa n'ụmụ ewelụmụ anamụ Odogwu onye ọ ga-adịlị mma ndị bụ ebe a na-agba n'anyanwụ nke ifufe na Thailand niile mmanwụ fada egwu ekene gị rapụ ndị ilo kabasịba ọbụna na-eme mma ka eji kpọọ gị onye ọgwụ egwu mekene Michael Nnazaba Chinemeze na Nneyi onye nwere oke bụ mmanwụ Odogwu na Jakarta Indonesia Odogwu daalụ
CEO Indonesia Villa Hotel and Suit na Nnewi ebe anyị na-ekpoli ewu ka ọ dị mma odogwu oke nna m ọchị Innocent Akafọ awọda na Bangladesh mmanwụ rapụ ndị ilo kabasịba niile eme mma keji kpọga onye ọgwụ rapụ ndị ilo kabasịba ọ bụ Chukwu ya kwụ ụgwọ mmanwụ awada onye ọ ga-adịrị mma onye bushi ya fụa n'ịbụ onye mgbe okwulume odogwu fada na Malaysia Ikemba na Malaysia onye ọ ga-adịrị mma onye nwere oke bụ rapụ ndị ilo kabasịba ife na-alụ Chukwu ya kwụ ụgwọ omemma Chukwu ya kwụ ụgwọ jisike oli ego Chinanya Akalia Ambition odogwu dalo onye gule yakana BTC didi achụ aka gị odogwu na BTC nke bụ Ambition onye guleri onye ọ ga-adịrị mma rapụ ndị ilo kabasịba eziokwu ike ya bụ ndị asịrị Adịgbo bịakana Victoria Edozie odogwu ada onye ọ ga-adịrị mma Victoria Edozie ebele Adịgbo na Turkey ada ndị ada onye ọ ga-adịrị mma onye Ugwumagali Ugwumadịanị ada ndị Igbo onye ọ ga-adịrị mma apụ na nwụọ nne mmiri onye ọ ga-adịrị mma egwu ekene gị Victoria Edozie odogwu aja nwanyị baalị m egwu a ife na-agalụ m ka m jibụla onye ọgụ na Chimadi anụla ka m jibụla onye ọgụ na mụ na-eluju afọ ka m jibụla onye ọgụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgụ ogbute m mkpọbachi m okwu na m eji ozu ụkwụ aga ka m jibụla onye ọgụ ndị lechalụ ka agbuo m ma fe gburu m akpọ m onye ọgụ na mụ ji ọfọ ikele Kekene ọkwa aka mụ ọ bụ onye bịakana Samuel Edozie Woski DJ Sam onye ọ ga-adịrị mma ọkwa aka mụ onye Ugwumagali Ugwumadịanị Umeroke bụ Samuel ndị bụ Woski odogwu eziokwu baba mbọ ife onye na-alụ ka Chukwu ji akwụ ụgwọ BTC Lord anyị na-ekwu ya n'oge ndị bụ B-Lord na mgbere oke bụ Woski Samuel
agwe agụleri oliego n'ukego osiamete n'ụwa niile odogwu azaman egwu mekene odogwu ọga ndị ọga dị manija onye ọga dịlị mma uche welu ụmụ ọkụ dali bilibe onye mmuwe ichop ịnọ n'ụlọ ubena gị na-azụ n'azịa onye mmuwe a na-ekwu ya n'oge ọga dị manija onye ọga dịlị mma rapụ ndị ilo kabasịba onye chukwu gozili agọzi ogozigo ya na-esi ngọ ka nna jụ rapụ ndị ilo kabasịba ọkụ dali bilibe onye mgbuwe chief doctor ikara Victor Chinoso akwụnwere oge n'isi iyi na ndụ odogwu onye ọga dịlị mma ndị bụ afịa na-azụ onwe ya afịa ọma na-azụ onwe ya a na-esi ngọ odogwu onye ọga dịlị mma achụnike odogwu onye mgbago anadị ike a na-ekwu ya loge ichie nwaka ibi ya mmanwụ onye mgbago anadị ike n'ụmụwe nwoke na-aka nwoke dalụ odogwu na aka odogwu a na-esi ngọ achụnike odogwu ichie nwaka ibi ya onye ọka dịlị mma jisi ike oliego rapụ ndị ilo kabasịba mmanwụ egwu na-akpọ gị igere amechi okike na nne ya ugweri oke bụ mmanwụ rapụ ndị ilo kabasịba odogwu ike akụkọ ndị asịlị gbogbo ike ya akụkwube na taa ike ya akụkwube dịlị kabasịa odogwu anyị na-ekwu ya n'oge nke bụ mma eji egbu agụ amechi okike na nneyi mma eji egbu agụ bịa kana oliego egwu na-akpọ gị abụchi polikap na nneyi ụmụere oke bụ mmanwụ eze chi na balọt ya kana ike ya gụ ndị asị rapụ ndị ilo kabasịba odogwu bịaba ego Emmanuel Friday IG yakana odogwu n'Ebonyi steeti onye ọga dịlị mma anyị bụlụ egwu wee chebe bege Izanot Ebonyi steeti aka na-eme food stuff na Lagos steeti Friday Emmanuel nke bụ IG yakana odogwu onye ọga dịlị mma nwanne mmadụ abụrụ ọyị ya elugo ike ya gụ ndị ilo ije agwọ amejile yakana ọkwakamo onye na-eyi mweri yakana Burkina Faso ka dị achụ aka gị nwagaala diji ọdụ onye mgbuleli isike mmanwụ
obi Lucky Star Emi Kingi Okwakamo onye ugwu madị anị ya kana nwanne mmadụ abụrụ oyi ya ebe anyị na-asụlụ ji a na-asụlụ ntị na nke injinia Obiroyce entertainment oti egwu onye na-alụsi egwu ike daalụ omemma na mma ya na kedu ife a ga-eme n'ụwa ọ dị mma onye bute ike onye bụla odogwu onye dozie onwe ka nwoke onye baa mmanwụ onye mara ife ji isi ofe onye elujuba afọ n'ụwa mana idebe onwe gị nwayọ ife na-akalụ mmụ ka njibụla onye ọgụ na chimadi alụla ka njibụla onye ọgụ na mụ na-eluju afọ ka njibụla onye ọgụ na mụ na-enyela ogbenye aka akpọ m onye ọgụ ogbute m kpọbachi m okwu na m eji ozu ụkwụ aga ka njibụla onye ọgụ ndị lechọlụ ka agbuo mụ ofe gburu mụ akpọ m onye ọgụ na mụ ji ọfọ